Igbo ndị ọma na-ege ntị, ndewonu. Ọ ka bụ na ụlọ ọrụ Salem TV ka unu nọ n'oge dị ugbu a. Ọ dị mma, nke na-afịọ ebe niile bụ ala ọma jijiji nke mekọtara ndị mba Turkey ya bụ echi gara aga. A na-eji ohere a na-eme na ya bụ ala ọma jijiji egbuole ọtụtụ mmadụ hiri nne, ebe ọtụtụ ndị merụkwanara ahụ wee nọrọ na ụlọ ọgwụ n'oge dị ugbu a. Ọtụtụ ndị enwere ndị anaghịghị ozu ha. Na ya bụ oge abalị, a na-ekwu na enwere ndị ka nọ n'ime ala etige mkpu, ndị nke a na-agbapụtaghị n'oge dịka ya bụ ala ọma jijiji ka na-eme. Anyị na-eji ohere a na-agwazi mmadụ niile ka ha tinye ụmụnna anyị ndị nke nọkwa na mba Turkey n'ekpere. Enwe ndị nke nwere ndị mmadụ ndị nọ na mba Turkey ka ụnụ kpọọ ha mara otu ha mere, n'ihi na ya bụ ife dị egwu. Ụnụ ụlọ anya ebe a, ụnụ ga-afụ onyonyo ndị nke esi na ya bụ ife merenụ wee wepụta ebe ụfọdụ ụlọ na-adabunye n'ala, ebe ụfọdụ ụlọ ndị na-ada ada. Igbo ndị ọma na-ege ntị, ana m ejizi ohere na-agwa mmadụ niile ka anyị tinye mba Turkey na ekpere nakwa ụmụnna anyị ndị nke n'ebe ahụ, ka onye nwe anyị bịa nyere ha aka, n'ihi na ya bụ ife bụ ihe ala ọma jijiji ihe jọgburu onwe ya. Igbo ndị ọma na-ege ntị, ọ ka bụ na ụlọ ọrụ Salem TV. Ya dịkwara unu na mma, ndewonu.